iji kwalite mmepe tọrọ atọ na steeti a ma mekwazie ka ihe ndị Igbo ji hiri isi kwụrụ ka igidigbam. Bishọp ụka Anglican n'Awka Dayosis Most Reverend Alexander Ibezim ekwuola na Anambra chọrọ ndị ume dị ma bụrụkwa ndị nwere ụba mmụta na ezi akparamagwa na ndị nwere ebumnobi doro anya dịka ọkammụta Chukwuma Soludo na osote ya bụ Dr. Onyekachukwu Ibezim ka ọ na-ekwu okwu na njedebe ọgbakọ ntụgharị uche ndị nkịtị ụka Anglican n'Awka Dayosis afọ 2023 nke were ọnọdụ na St. John's Church Ọkpụnọ nke dakọrọ ọnụ n'ụbọchị Gọvanọ Soludo kpọrọ nzukọ maka ntụgharị uche otu afọ o ji wee nọ n'ọchịchị ka Archbishop Ibezim nọzi wee kwuo ma chetara ndị Anambra na ọchịchị Soludo chọrọ ekpere n'aka ha iji wee mịta mmemme atụrụ anya n'aka ya. Onye nta aka anyị bụ Joseph Egbeọcha ga-akọtọpụrụ gị akụkọ a. N'ịkọwa na ala Naịjirịa nọ n'ụzọ siri ike ka ya bụ nnukwute ụkọchukwu na Anglican kọwara na ọ bụ site n'ekpere nakwa ibi ndụ kwụ ọtọ ka mmadụ ga-esi wee baa n'alaeze Chineke nakwa ebumnobi Chineke imezunarụ ha. Na mbụ n'oge akara ụka tupu amalite ya bụ mmemme nke isiokwu ya bụ Giada na Mba ka onye bụ chaplain Awka Diocesan Council of Laity Venerable Samuel Okonkwo gwara ndị ụka ka ha bụrụ ndị ga-enwe okwukwe ma bụrụkwa ndị ga-efe Chineke site n'iwetu onwe ha ala ma bụrụkwa ndị na-atachi obi n'iji fụ na ha biri ụdị ndụ Blessed Virgin Mary nakwa nwaanyị Samaria biri, tinyekwere Bartimaeus nke kpuru isi n'akwụkwọ nsọ ma kwukwe na ọ bụ onye nwere ntachi obi na-agbalụ ọsọ alaeze n'isi. Vika nke St. John's Church Ọkpụnọ Reverend Canon Onyeka Egwuonwu siri na ya bụ mmemme wepụtara ohere iji jiri okwu Chineke wee dọtịa okwukwe ndị bịara ya bụ mmemme ma kelee ndị niile gbara mbọ ịfụ na ya bụ mmemme gara nke ọma. N'okwu ha dị iche iche ka onye isi Awka Diocesan Council of Laity Sir Emma Ezenwaji nakwa onye isi Local Organizing Committee nke ya bụ mmemme Dọkịnta Chijioke Uneze ndị nwere obi aṅụrị na ya bụ ụka na Dayosis na-abawanye gbakwuru ndị niile bịara ya bụ mmemme ka okwu niile nke a gwara ha bụrụ nke ha ga-eti n'ọrụ. Ọtụtụ ndị bịara ya bụ mmemme gụnyere Honorable Chinedu Okafọcha, Oriakụ Uchenna Apụafọ nakwa Maazị Obinna Okonkwo kwuru na ya bụ mmemme bụ nke jupụtara n'ike nke Chineke.